Ichie Ojukwu, good morning, sir. Adịkwa m mma o. O wee ihe m chọrọ ịjụ gị. Ka ihe dị iche akwụna na akwụna. Ọ ya ka m ji wee bịa na be gị n'ụtụtụ a. Ị na-anya ụfọdụ amara ihe dị iche na akwụna na akwụna. Akwụna wụ nwaanyị ọbụla wa akwụna. Nwaanyị anụọ di ma na ọkwa igo bekee ọwụjala orijinal akwụna. Mana osisi ebe di ya na-akwụ ezigbo nwoke ọzọ nwa na ọ na-akwụ ụzọ na-agba akpọbaghị anya akwụna akwụna. Ọnya wu ihe wu akwụna akwụna. Ụfọdụ aghọtara, ụfọdụ pụrụ nwaanyị ọbụla awa ya akwụna akwụna akwụna. Ọ bụrụ ya ihe wa akwụna akwụna bụ nwaanyị anụgo di akwụ ego zaba akwụna. Osisi ebe di ya jezi ebe nwoke ọzọ ya ka a na-akpọ akwụna akwụna. Nna ghọtaghị ihe nna Ichie Ojukwu. O nwere ihe ọzọ Mba, ịzaga ajụjụ. ndị okenye ụkwanụ ka a na-atụrụ afụ okwu n'ibe n'ibe ekene.